ihe gbasatara ahịa Igbo maka na mission ga-agawacha Edo steeti hụ ndị Igba nke ha ji azụ ahịa Igbo Eke Orie Afọ Nkwọ mechila ahụ nga ahụ jee mechaa Ikwere jee Kogi ebe ndị achịcha azụ ahịa Igbo ma Agbọ Eke Orie Afọ Nkwọ kedu ọfọ eji hiwe ya kedu ihe ọ pụtara o jikwa n'wụrụ na Igbo niile a onwe onye ga-ahapụli ya ma onye chicha asha ọwụhụ onye Igbo emechakwa ya nụkwa ọ zagakwa ya ele ihe kpatara ya in the real sense of Igbo word means master. So here we get that all the master of this woman, I have woman style. I want to get husband. I get when you put husband because I would like to say husband the meaning when you look at man. So get it translate here directly to this one. Shahana Udi. Get my husband or on to get you way Doge. Doge on our husband the Oji. Didn't our husband then. So kedu ihe kwesịrị ịkpọ onye lụga nwaanyị ndị Igbo nwere nakpa nwe je respect on jikọ me agishimi na okay nene wo family ni Igbo kwashọn ha ezinụlọ Igbo nwe ha kpọ family Igbo werela ezi n'ụlọ o kwesịrị family kwesịrị ewe ụlọ but Igbo were nwa abụọ ada because you cannot manage your home without taking care of the outside. But one bekee say me and my wife, oh Igbo, you want like must be included because all na get alone. So I made you eji no all. Eji must come first before all. And the more in the formation eji before all the family no last. So Igbo is a better check. I know one daughter. What's him here? I want bekee get no problem. Because Igbo formation reach eji no all. There are two things. It's like na yeah, two things. So when you say deep, you are saying, only a master like him. This man a master like this woman. Master, it's like when you are trying to study or you are studying something. Then he only master who something he study video practice. Okay? But he master like the act of that wisdom major akat. He must allow the act or he make it. So all that thing will get that all wisdom be Arabian. Then guys the wise one. All the complicated. All the good though. You when you cannot like God try him my dress as says them. Give one mass you are still in line because they are very close. You are like him become address as somebody in the place of wisdom, the knowledge. Yeah. Mercy, I will answer. Because mercy means the wise one. Oh, mister. You don't want to say, hey, mister. I'm not charged with their own formation. I am dragging with them. But I don't can you put a formation message. Generally, you tell me a corobia. Me, I hope everyone was in my niece. You couldn't corobia. No corobia. Now, you might corobia with a dicky. Work with him. Where you can wait deep. I'm going to dig and wait deep. Did you hear this? Dick and I didn't. Man, oh, what you can. Oh, Master Leak. Onyeki. Deeper. Oh, Master Leak Bumpa. You are we bumper. Always professional. I'll be a helper. You profile solution to problems. But Onyeki, I'll be a heavy strengthened. I share back. I jagawa. Oh, Dick. Dimpa wonye jebo wonye mastara dimpa dimpa Igbo Igbori nwanne nwe hera hime o gi wo ai haji ama okay mazi anu mekele gị abịara m n'obi gị taa o nwere ihe m chọrọ ịjụ ka hapụ ichefu ihe gbasatara ahịa Igbo maka na mụ awụ Chukwuemeka ịma m na anụ m aga mba ya ga Igbo jigwe n'lezi anya sị na m zawa oje mba enwe iro nga m gabatara nwere m iro nga olu ihe gbasatara ahịa Igbo maka na mission ga-agawacha Edo steeti hụ ndị Igba nke ha ji azụ ahịa Igbo Eke Orie Afọ Nkwọ
mechila ahụ nga ahụ jee mechaa ikwere jee Kogi ebe ndị achịcha azụ ahịa Igbo ma agbọ Eke Orie Afọ Nkwo. Kedu ọfọ eji hiwe ihe, kedu ihe ọ pụtara o jikwa nwụrụ na Igbo niile a onwe onye ga-ahapụli ya ma onye nchicha asha ọwụhụ onye Igbo emechakwa ya nụrụkwa ọ zagakwa ya ele ihe batara ya ịma enwere ihe lakịrịakpamchekwu enwere akụkọ ndị mmanụ kọrọ abịa sị gị nwekwara anwụ jiri jee Eke Afọ na Orie na Nkwo jikwara jee ngo ezerịkpa mechaa ha na-eme ọnwụ ha eme ka oke jikwara akpa ejiri mee ka ihe akụrụ elu akụ ala ihe ndị ahụ akụkọ ndị ụka ha na-eji deal with facts and reality. Akụkọ ga-awụ you go and verify ga hụ that na ọkwụ ọtọ. Now first of all, ndị Igbo shige ụwa wụ ahịa nne kọta ụwa gị ụwa ahịa Igbo shige ụwa ahịa kọwagala gị that the Igbo life or philosophy or worldview is centered on marketing. Onjuka Igbo enweghị ordinary days, enwere market days because they believe that na ụwa wụ ahịa. Na chere kọwara gị